iwe onye ohi nke ahụ dị maka mbaka iwe ajọ mmadụ iwe ekwensu. Now ngwongwo Ifeanyi osi ogbu asịrị bụ what are the ngwongwo? Why will ngwongwo Ifeanyi be in the cathedral in the first place? Ifeanyi was the warehouse. Was the boy park ngwongwo? Obi ekwensu ibe go down Nnewi. You take it to what? Benson no lo Nnewi January 14th 2027. Emmanuel mo na ro na Nnewi. Igbo Muleza Mozaki na kwa mono. Nwanne anyị nwoke bụ Akachaam ụna anọla ihe okwu. Ọ sị na Bishop Benson bụ onye oshi. Ekwugo m ya kwuo ya again. Yes, anyị ma na ihe Bishop mee adịrọ mma. We all agree to it. Ihe Bishop mee adịrọ mma. Onye fu eziokwu nya kwuo. Bishop Benson emetere and to everything Rafiano Akachaam has become today. Catholics should be held responsible for it. To everything Akachaam become today, Catholics should be held responsible for it because let them correct this error na let them correct it. So Catholic has given birth to another nuisance and another antichrist to the society. I know battle Matthias for years. Catholic will amplify the voice of Akachaam. Now Akachaam and Matthias a team when up. But one thing I know is that the teaming up has nothing to do to the body of Christ because it's just like fighting a battle that the victory has been predicted from the end. Man, it's not about the church. It is about and then abata. What then are we living for the souls outside? The reason why I wonder they can respond to them, not because now only the church, no, man, because they are going to hurt the sheep that is entrusted in the hand of our priests, our pastors to shield. It is our duty when we go unshakable faith in Christianity to come out and walk doors. Yes, or broke one accord. Do not listen to these ones. Then do no again. So look one no yes no mumai or high no near. I am a force butter. Man, I come out and test and see that the Lord is good. Then the kono from Akachaam bo Bishop Benson Nnewi una amazi as Catholic una welcome here because as for me as a Christian I do not welcome it. Unbembe akuo kumaka sisters na ocholeno njise na ometeria man it's just so sad that they defend the Catholic priest or have what adoration on kanda. They will never see this type of thing. I made a video about it. We are seeing na wep work again at this type of thing. They will never see it. And actually how you use as a scapegoat. Hapa you cannot bally a father and hapogo. Yes, Bishop Benson Emeteria, man, he doesn't have the right to call him Onyoshi. Because I go Onyoshi a man doing. I don't have problem with Matthias criticizing the church. I have problem with the father and sponsor because he generalized everybody in Ejego as Onyoshi, as especially in the father and the pastor. That is when you were heavy on the Father Angelo Mba. I came heavily on him because Odoro is Buluzo. Let I go. God the one. Ndị ba ekene mụ na etuzo mụ niile afa ntabuku ebubane don ozinji wee bịa. Ozi ahụ dịkwa simple. I'm still trying to reply to nna Bishop Benson Okoye. Benson Okoye. O nwere ozi nchọrọ iwetara ya. Ya ka onyezi m aka nye. Before ozi ahụ, akọgoro mụ na ife mere when I was about 17 years old. My mother obey. You see why I said honor your father and your mother all depended. Because respect and honor should be earned. I wanna make mistake. Kudo we chia. Ejemu na Central Church. Which I never been in Sibulana. We could ando sorry for about the Melone Quensu. Ebupali Quensu. The back I'm going to start before I forget. And I'm trying to was Abia. That day will be the end of Christianity.
Enieye. That day will be the end. Arthur and Anwana film. So why won't you want to believe that the word Satan was just a word that was created? Ndị na-egwu wayo nke ọbụla mere ọfụma ebanye ekene nke mere ọfụma appoint ya finger bụ ndị Igbo ka ya asa ụdị isi ya atọ ha nwa na film atọ nwa na film agwụ. My message for Bishop Benson, Bishop. My message for Benson Okoye, Magale Studio, as a Jalu Media now, edit. But before then, Benson Okoye, I got a message for you from when on 6 feet. This is not good lure for balloon yuka. Spend the 1.4 million naira. Buyasia ngongwi fire. Umunne ngongwi fire ubo buyasia apart from KDM welding. Or central air condition. Spirit ya. Umud AC that na at in airport. Outside in a hack of jeep. Ekezie the vent ekeasia. Onya ngongwi fire oba. Best ni wezo ga. Best ni udo nyohi. Iwo nyohi. Nke ahụ dị maka mbaka iwe ajọ mmadụ iwe ekwensu. Now ngwongwo Ifeanyi o si ogbu asịrị bụ what are the ngwongwo? Why will ngwongwo Ifeanyi be in the cathedral in the first place? Ifeanyi was the warehouse. O was the boy park ngwongwo obi ekwensu ibe ogota na Nnewi. You think it will work? Benson in olo Nnewi January 14th 2027. I challenge you with every pain and bitterness. Like I said, before I'm here to respond to you. Now, I told you, onye asị no ya alum cathedral. Olowazikwe no. Fuzo ku ilufu yo. Na ilufu ziko ni iwe jeribata. Nkaba na enyo nke na asị pap di mention tea. Ona anguche na isi na arekosi. Go we do easy to manipulate. What happened that now you have to have to hack my account first. You hack my account first now. Yeah, block off. It is shocked. Hack on only 7,000 followers. You doing 42,000 in less than 2 weeks. I'm gonna if I could want to see maybe open your file because people will start asking questions. People will start asking questions. Before I will continue, like I said, my response to you, that reminds me. Chukwueke had a naive, she had a fence. We go have in the Bahali, yeah. There was here for Mananka, Elinanka, right? Fine. Chukwueke just in Paco. I go over there. And me at school, so high the high. I go be says if you see. I go okay, we can work brain. It's some on your okay, no ye. Some ways on your brain. On your if brain, you do resist the seat. I go. That's how they speak for another day. Where mana feeling the behind chair, man, it's also on car. I go over there. We go ha impulsia hata na haya na hata ya hafuzo mali ife mali pu ife ahụ onye agwara ife ama hata ya ha nwuho. Meanwhile na akwodi ayi ma chapter nwoke ma I don't want to set myself into just check okwu ewu na amen na akwụ nwoke mo nekwa chapter nke 1 o bụ ebe okwu si na kama okwu ayi mezuga enigwe n'ụwa egbochapụ ụbana nke ọ sịrị na chukwu ha out of confusion na ụga Benson Okoye if I about my response for you it's not good for balloon uka not a hego no from block work if I about we see nini
chọkọ onye odo obere response ewe na-akwado nke m ga-eji nwayọọ maka mma na-eweta evidence document picture video na-ekpokọị ihe agbanahụ ife a the worst umenwuru uwu na ha fa the fight now mystic power na-agara nene na miro nkọwago the mirror biko I go to respond if I'm first for my nini. Tell you we no put it to if I Chineke ogo somebody ask you. Chineke go school ogo ask. No make na how lose play unit here. O just support we know governor Keta. Against the I want to thank each and every one of you. I want to thank everyone na bodanya. If only no Chineke goes no more. Everyone that came out, put on out of fear, put out 12 vote, mecha, we don't know nowhere. We don't know when I get none plus out to need, none plus 30 neither. Over the neither, we know, but fault. Complete fault. Causing that if I knew ban them without party, it's known in every local government. Yes. Yes, Lord. One thing I hold in faith, get 2 days before election, get it. Can't put 40 million naira. If you chukuna, roof cathedral by tomorrow Tuesday, can be the roof here. If you have a low extension here, Chineke na mmene otuto, I roof no matter what the devil said. Thank God, Tata. One day they have to go to the roof in the church. Amen. And the church of God must stand. Amen. The church of God must stand. And I want to tell people that if Chineke cannot them, we will continue to invest in the vineyard of God. Yes. We will continue to prove no and you remain the senator. You know, only regret yen. Benin ndi bia iba mumba. Benin ndi who contractors of life. Benin big men somewhere after teaching. Benin big men after teaching. Benin big men who president na Inca. Nene Kumas. God have mercy on you. It's only fine. Fine, Obando. Can't go on, eh? Oh no, na mama wa dia sino ya look at it ekwu no ya ni olobazie welu na erufuzi omuzi anwu awu ni fe na eche ye cha gba ife enu ngu okekwe ibosi ye edine onye ahụ ime nne na imi inwe ime nne na ebuga eje ihe buru dị ọkịja shigetakwa je wadi ya na ebe ni ebe a side ya ke ha ke nwanne nna gị na ndị nwe na zodo ife Tinubu na Nigeria ke ụbara Nnewi na ọmụ yekwue na ọgụ na pume fia mma mmanụ nyo na mbekwu oto nene onye nwara m isi aha agwọ ncha na aga m ebu be gị ya esi wodo obodo onye jụrụ kele ife ya eme nwaanyị Nnewi nara ike ego ji wee kwakọsị n'ọnụ taa gbafuo ụmụ adult children ekwensu she no adọzi etu afọ anyway mo ha fa na mana obo if I about buzi bounce am that's how bad it is. I won't do am icheri ni mmadụ na ndụ ekwensu onye Nnewi ọwụ na ya abịa akwaghị ma dụ ndụ ma nwụrụ anwụ onye Nnewi ọwụ na ya bata ụbọchị anyị edine abụ ụmụ ma ndị nne jigo na ha n'afọ ya kpa eti na ana ọbachiri etochikwa onye ahụ my tears is very expensive tankwure ka ya adụ onye Nnewi ọbụla ya bata be ụbọchị ya edine ọbachiri etochikwa onye ahụ aka na agba ka edu eza generation onye afọ. That's what you deserve. Ka ndị ọzọ mara na before mmadụ na-eme the consequence. Ekele m unu.